na-eri kwara ise ọka niile abịala anyị si esi abịa anyị niile anọkọ ụbọchị nkwọ anyị eje ime ọka elu anyị anọkwala abụ ka ndị eze nwaanyị ji azụ nye m ọka niile n'elu obodo isi abụọ niile abụrụ otu emechaa ebe nke echi nkwọ na-ebu anyị ụmụ nwoke abịa mmọnwụ na mmadụ eji egwu ime ọka oriri ọka ji ama onwe anyị ejiri akpachi anyị ejiri egwu mmadụ anyị ejiri eme anụmanụ bido mgbe gboo eji wee mụmụ n'iru nna anyị ahụ nwanne nwanne ụmụ nwadị ya na-apụtacha ele ọ na-atọ anyị a na-etu anyị ego anyị nwe a na-etu anyị a na-eme nwanne na-ebi ime ọka na-ebi ime ọka a na-enwe aṅụrị so ihe anyị na-ayọ Chukwu bụ ndị anụmanụ etizunela anyị aka ekpe oriri anyị ejiri achụ onwe anyị ọka ji ama onwebe onye nọrọ anyị dị oje checheche nata ọbụ nwanne ya bọsi ime ọka ọpụta na ọdụmụ ime ọka bụ ụgbọ na-enwe aṅụrị bọsi a ga-abịa ụmụ okpu ọka onye ọbụla abịa ụmụ okpu ọka ọ na-aga duba aka taa mmadụ ọka juru ebe ogidi tụọ ya uwe a na-eri oriri na-akparị amụ wee si na ọchị a ji n'aka na onye Italian ga-atatakwana ndụ tatụla agwa ọgaranya na onye ọbụla ma nwoke ma nwaanyị ndị eze nwaanyị unu anụ n'iwe olu ọ ga-adụrụ na mma ihe ọbụla bụ mkpa onye ọbụla Chukwu ga-eri enye ikonu nwanna ọzọ ọkaka na-agọ n'ụkọchịcha ọka ekwenye ise ọkaka nwa dịka ọzọ abacha mmiri ụmụ okpu onye ka eji were eme olili egwu ime ọka aga na-ele ibe na-azụ aka n'ọnụ
so nwoke ogbugbu ise ka ọ lee egbe na mma eji egbu ndị iro ọ lego na ọfọ mmasị na chi Adaugo njide ya